Inu nke na-asị na eme ka aghọtacha mmanụ azụ iko nke dị n'iru ayafuo. Eme ka echekọtacha mmanụ azụ iko nke dị n'iru ayafuo. Ma tupu ebe anyị, ụtụtụ ọma, ọ adịrị nwoke mma, ọ adịrị nwaanyị mma. Ụbọchị taata, anyị gbuo n'aka nna, anyị ga-egbu na mma. Anyị gbuo n'aka ekpe, ọ ga-egbu na mma. Ndụ mmiri, ndụ azụ. Afịa takarịa, azụ karịa. Osi fụ anyị mmewe isi petepete, oke egbu igwe sikwa n'elu ma jiri ya. Ya ya awụ ije mmiri, ya awụrụ ije nkụ. Ihe ya awụ ije mmiri, ọ ya awụ ije nkụ. Ọ ya adịrị nwoke mma, ọ ya adịrị nwaanyị mma. Ife anyị eri abịala anyị, ife eri anyị abịala anyị. Ụbọchị nke taata, otu anyị si ekwe ka ọ ya adị. Ka anyị jee n'ilu nke anyị nwere taata. Inu nke na-asị na eme ka aghọtacha mmanụ azụ iko nke dị n'iru ayafuo. Eme ka echekọtacha mmanụ azụ iko nke dị n'iru ayafuo. Ma tupu m na-akọwa inu nke, biko, nwanne nwoke na nwanne nwaanyị nke na-ege m ntị, biko chia subscribe ma follow, chia subscribe ma follow, ka anyị na-echekwa azụ n'inu nke anyị tụrụ. Inu nke na-asị na eme ka aghọtacha mmanụ azụ iko nke dị n'iru ayafuo. Nke mbụ, anyị ma ife wu iko. Iko wu ife a na-akpọ spoon ma ọ cup. Wee sị ma na mgbe gboo n'o iko ka eji amụ ife, and iko ka eji ata mmanụ. Ewere iko ife tin tomato ma ọ Peak milk, ewelie ekuru mmanụ a na-agbụ n'ife, ewelie ekuru mmanụ a na-agbụ n'ife. Anyị wee sị na eme ka aghọtacha mmanụ azụ iko nke dị n'iru ayafuo. Mgbe afọ ị na-ekuri ya, a na-atụ n'ife, o nwere nke na-esi n'azụ ya a na-atụpụ na na-atụpụ na na-atụpụ na isi. Hei, na nke na-atụpụ na ka ịghọta nke dị nke ahụ dị n'azụ, ka ime ya otu ka ọ wee baa nke dị n'iru niile ayafuo gbuo na ọ nwere ife anyị aga ime. Anyị enwe uru, anyị enwe ọghọm n'ife anyị mechakwa ka ilitezie ife niile ife efuru ewere. O nwere ife ya aga bịa, ife bịara isi mba nọọ, iwere nke ya ewe, ịrapụ nke ya arapụ. Maka ka ndị Igbo ji wee sịkwa na onye mee ka ọ ghọtacha akpaka ife niile ọnụ adịghị esi ebe o si erigo wee ritu. Onye mee ka ọ ghọtacha akpaka ife niile ọnụ adịghị esi ebe o si erigo wee ritu. Eme ka aghọtacha mmanụ azụ iko nke dị n'iru ayafuo. Ka ebe anya ka akọwago m inu nwa, ka m kọwazie ebe a na-ekwe ka nwa ya na nwaanyị ya na di ebi. Nwa nke izi mụọ nwa, nwa nwa jee Lagos, ọ dịkwa mma. Nke nna amụọ jee ife nwa, ọ na-eje, ọ na-eje ebe, na-eje ebe, na-eje ebe. Ọ na-eme ka ọ ghọtacha mmanụ azụ iko, and ọ mara ike adịghị ọzọ na ọ gbatugo, na ọ gbatugo. Ọ nke ọ ya ka ọ jechaza bataza alụ, ọ ya atụ ya, ọ ya atụrụ ya. Ọ nke di ya nọ n'ụlọ, ọ ya atụ di ya. Ọ na-eme ka ọ ghọtacha ife niile, ife niile ụkpaka mi. Onye siri ebe o si wee rigo wee ritu. Mmadụ mee ka ọ ghọtacha mmanụ azụ iko nke dị n'iru ayafuo. O nwere ife ya aga iwere ụfọdụ, ịrapụ ụfọdụ. Ọ bụrụ ife niile ha kpọrọrọ anyị, ama na ọ na-adịkwa maka ife baara mmadụ, mana ife niile ha kpọrọrọ anyị nke baara iwere ya otu a, ọ ga-adịrị nwoke mma, ọ ga-adịrị nwaanyị mma. Ma tupu na-apụ nke, tupu na-emechi n'ụbọchị nke taata, biko, nwanne nwoke na nwanne nwaanyị, biko cheta ka ị follow ma subscribe. Ọ ga-adịrị gị mma. Daalụ.